High Chief. Onye a na-eche adego. Onye na-eche adego mma.